Nanye lugo. Ibidokwala ka isi eme. Nanye lugo ibidokwala again. Hello, Bishop. Yes, Bishop. First time maybe ever. Aya, akwai mani ha wala mre ba na bra social media ni ne. I'm Bishop. Ngani room we interview. Get out of this place. You think I'm joking here, Brangata Koshimeze. Get out of this place. You didn't put up, baby. I was on call before you called. Is it him? I'm not call before your mama gets sent their request, okay? I'm not kidding, okay? I'm not keeping English. Okay, but you know, I'm going to go social media. Yeah, I'm. Ngadi room we interview. Ngadi room we interview. Gani who, yeah. The way phone na like happy lot okay lazo. Okay. And I didn't buy baga here. I didn't buy baga here, Branga, mega spreading aka. Ibranga Masakramaka. Keep quiet down to keep the way phone now. Naladia. To Safo now, Chile Cabago to Safo now. Asking it to Safo now. Onye Branga spray aka yadaka Monaka Berebamba. Meshlata Tokugang, Jimmy Strotto. Meshlata Tokugang, Jimmy Strotto. And Jakas are your call. The shop. Yes. Ibra for interview. Yes. I'm working bigger, yes. I'm working bigger, yes. Come on down, and I'm just joining. I'm not gonna let you calm down. Damn you again, guess him, yes. Yes, I want to see you. Ibranga big one, come on. Yes, I want to see you. That. Calm down. I sang it, damn you. Branga, yes. If I talk quite make interview, no problem. Teleros and a second. If I talk one beg make interview, no problem. Number time, but I'm getting an interview. Make me interview now. Me menegi Bishop. Bishop can make me interview. When he say menagi. Imam before, tell him knows before. When he say menagi, he get you wayo. Who put that in Punanya bingo. No, I think the puppy and I am. You get Pupiana Younger. You get Pupiana Younger. I come when I hung very well. And I want ya. Go on. And that's it, Bianga. You can get wish for what? That's it when a night blindness, Bianga, Biasam came home of my Bishop. That's it when I can't remove that thing. Bishop, calm down. I'm gonna hear so. Them you, Chineka. Them you. Good evening, sir. Yamboge Bianga. Yes. Huh? Can I say I'm going to Antiocha? Oh, you ended no. Here it renano. Get we who royam jidred up on ishi. Guess I'm not here. Get a kiri here. Augustine and Nelly Jaffon. Damn you. Get a kiri here. Got some. I hear it renano. Huh? You getting mad and remember. Augustine, I heard them now. Hey, Lanya, Bulumbulo. You get behave for what I'm able to. Bulumbulo. Make a behave for what I'm able to. You do a witch after. I came and how I'm going to go social media in Ngani. Yes, sir. I have Bulumbulo the way phone now, like a lot of girls. I want to tell Teba. Aslan get on, no?
Aslan get on or chile kabago, Kaleyo we when. Go back, go back, go back. Give me like an uncle. O PM no go ta akoko mi. Tonwa. Eyi parazo trap. Look at. When he can. Huh? Ike now. When he can bear. All the kitchen, I'm not playing here with you. If we make here with you. If you to as Otele again on Kugi speedboat. Ebranga, where I'm seeing when he can, while I did him when I. No, that's Otele again in which Jequata, who speedboat. Obo mini gaga gave Bianga from seeing when he can. Pari ke yiri seat in Dokada Bianga Bianerem, sim name when he can. Eh? Ika Nama meti Yamona Yatawa Mage White. Kebranga wam seeing when he can. Third off front. Elaranga. Nala meba. Elaranga. Nala meba. So here bagam by Clemga now here nano. And when Capita in the Manara Manik. Here nano Yabagan and Tibiadocomo. Get your yes. On the kitchen I'm grebu. Get your yammer BBL. Get my tanti, go down BBL linty. That would have followed me. Get a Taganono. Yeah, bring it out. And a cookie, give you also. O well. Look at Abadeti. He were up again. He check the heat. Abadeti. Etina again when body odor. And when you him, heat him and me with a lepoli in a hay hichagia. My bingo, he cabo up Nama he had about hygiene. When I found out Tini Hoogie, it's a my caretaker. Branga Biagwam say, are we hearing on? Don't you hear the knock on Yamoye Badana? Tifona, me who it up for 27 years. it's more like Amubemu. Kebish now watch him. Enugu State. You want your bear, Oyimo State. a ben Imo State, Ida Tonot. Arondi Zog. a ben on this dog, Nda Kowanta. 11 and that Comanta. Ndo Kereke. A wall of Humbo, Mba. can you wish out again, Gala? Eh? I couldn't teach they were who can fire extinguisher. I don't give a wall of Humbo get Takoshibese. If you're teaching, you know, looking fire extinguisher, Adomana fleet station. Where for now, the winning who a wall of Humbo, Mba. a Borelega Mambo, Yeah. a Lamu Mebrugi. As Nanga is successful in life. Each church had remove you here. I say, got this successful. The guy will take Kenya, Nana Traga, then when King. Yeah, this I can't say, yeah. The quarterless speedboat. Our college are this successful. I got all like one hand. Yes. Gonna get a Public administration. Ego Tala. Yes, sir.
Gele ka na arụ. Ana m ele material akwa. Hello, the material akwa ụmụ nwoke ka ụmụ nwanyị. Nke ụmụ nwanyị, ụmụ ihe acha, sample vintage. Ma nke ụmụ nwoke. Ka ebe na ere ya. N'Enugu State, enwere m shop. Kama ị pụtara ụwa, nwoke ọgwụla gị okwu marriage mgbe okwu ọlụlụ na achọrọ ịbịa akwụ ụgwọ isi gị na achọrọ ịbịa lụhụ nne na nna gị lụọ gị. Yes, sir. Mmadụ ole? Mmadụ ịnọ. Ka ihe mere na ha alụ gị? Ọfụbe m seriousness ebe ha nọ. Oyi onye ogosi m seriousness mmarụ na ọ dị serious. Ọ ga-abịa fụ nne na nna m first. Ị nwere onwe enyi nwoke ele ihe mere na ote ị gagide nweta ụmụ nwoke nna ha bịa ịlụ gị at the same time ha niile ha wuche enyi gị nwoke ijicha kọntaktị ha. Mba ndị m na ha na-akpọ na phone asị na ha like m na ha ga-alike ka olide to marriage. Mbịa isi nso ya abịarute n'ụlọ. Ya bụ na marriage ka ị na-abịa ị ga-abịarute n'ụlọ ka nne m na nna m mara amakworo na ịdị serious. And enwere onye gị na ya na-ata mgbe ahụ ha na-akpọ gị na-agwa gị okwu marriage. Mba ihe niile apụghị. Ọ bụ na mụ na gị na-ayị nkata mụ na gị na-akpa na-adaba ihe marriage. Nsị gị bịa na ị ga-abịarute n'ụlọ. Oke mmadụ ana gị na ha na-ayị ayị. Yes. Unu yere the same time ka ọwụ ị nọ na-ayị ha niile amara ka ị nọ na-ayị ha gị na onye ayị ya separate gị na onye ọzọ akọtụrụ oke nọ na-ayịkọta ha together. Mba mụ na onye ayọ separate mụ na onye ọzọ ayọ. Ụmụ nwoke ha adịla abụọ taa gị mbụ? Mba. Ebere gị ugwu? Anọ m ikwu. Ebere gị ugwu? Ee ebere m ukwu. Nwa agbọghọbịa chapụrụ ihe ụtọ dị ya n'Otele. Ị nwere enyi nwoke ugbu a? Ee enwere m enyi nwoke ugbu a. Gịnị ya ka na-akpa? Ee mụ na ya ka na-akpa. Ana ọ na-ata gị Otele? Yes. Ebe ị ma na ị nwere enyi nwoke ugbu a ka ihe iji bịakwa nga for interview. Onye nwere enyi nwoke kwesịrị ịbịa for interview because ị mara onye ọ ga-adabara gị na ya. Okay. Listen. Aga m eme gị interview. Aga m continue make interview because one, listen. I believe room na ihe mere na some of you ji alụ di atọ Otele aside wo. Ị ga-enwe boyfriend. Boyfriend ahụ ị nwere gị na ya ka nọ nwoke dịzi serious for marriage bịa. Ga-ekwuru maka oge ga-agawa na soro that man. Then echi that man na-akọ A gara akọ B. That man na-akọ B gara akọ C because he ji lụọ that man wụ because ọ dịla ready. Nke ahụ gị na ataghị ugbu a adịbeghị ready. Anyị nye gị ọtọ. Then at the end of the day, onye dị ready lụọ gị tamaghị. Any don fuck up gị pack ala ọ gị gakwu. So my sister, continue with onye ahụ inye gị ọtọ. Nyewe ya ọtọ ahụ ya ga-akwụ ụgwọ isi gị. Kwe na ihe m na-agwa gị na. Yes sir. Onye riri eri. That is the truth. Unu ga-anọ otu a, unu masị unu nwere enyi nwoke. Unu agaghị break up before unu focus otu onye bịara ilu unu. Unu ejide the man aka. Kwere because of what Larry do. That is the marriage we have now. Many women are in marriages that they are not even prepared to marry the man. They don't even have love. Due to that the man will say, I want to marry you. Ha lanya time ha gafewele. Ha sowe the man. Them you people. I say, no, them you.